Ichaka, Nsogbu. Ya Sabina kwuru amamu tofura tofuka agboro ya agbo. Ọ chọrọ ime na ọ sị na anya na-emezi exist. N'ụdị ndị m na-aga anya anọzi n'ụwa. Na that is all chaff. Kwenu na ọrụ me gilege ya ntụ. Cheme bune gị uche, ịma uche m na-ebi gị na ọnụ pịa ya, ọ na-awụ na-egburu ji. Cheme agba gị. Ịmaka o nwere ihe na-eche, ịmaka nwaanyị ahụ, nwaanyị ahụ batara n'ụlọ a. Na-agba m anya ọnụ. Gị nri na-enye anyị nwanne. Gị hụgoro isi owe obele nri. Omalo, ya ga-aga jụọ ese n'ọpụ iwe ka ọ. I believe na. Ma akọrọ ya ama ọ. Ya ga-aga jụọ mma Nkechi n'ọpụ iwe ka ihe m na-eme ya. Ka ha ya eme ugbu a. Ịma ihe ga-eme na. Nwanne. Ya ga-edomegodi ebe edomegodi ndị ọzọ. Ịma ha ga-eme ugbu a. Ofe ilo ya because anyị meziri ohere ka anyị metụrụ ya ebere onye ajadu ka anyị metụrụ ebere kwake ya nna anyị ka nna anyị na-agbachite ukwu obere nwaanyị a ịmara nwaanyị a ga-etiri anyị nila o ga-etiri anyị isi na nri malụ ihu nwaanyị a na-agbawacha anyị ọnụ ịbịabara ọhụrụ gị ihe nwaanyị a na-eme gị ihe ọ na-eme
ma ihe ga mena anyị na-arụkpụ nwaanyị ọha ọnụ ọ ga mara ihe mere nụ a ga-arụkpụ ya anya ụka na-egbu gị ụpịa ukwuru ji a na-egbukuru ji na-ekwupịa anyị ji na vileji anyị ndeta egara taa na onweghị wegara taa ebe ihe na-eme ihe ewu niile nọchara vileji a n'ogbe ga-adịzi ese n'ọkụ iwe ka ihe m na-eme vejin niile na-ebe anyị ejizi vejin chala m anyị na your new Mercedes-Benz n'ọbatago n'ụlọ afọ eziokwu ndị gbara m gịnị new Mercedes-Benz nwunye ọfụrụ gị n'ọnụ Ijeọma mgbe ole ka m kpọrọ gị kpacharakwa anya gị gwagwala nga akpọla nwa ahụ nwunye m akpọla n'ọhịa ahụ nwunye m nwatakịrị na-eme dị kọbọ n'isi gị na-akpọ ya nwunye oche shelo nne gị alụlụ nne gị na kredit nne gị alụlụ ya fri onye m na-atọ gbọdụ ma awa ọjị sef enye dị m dị nga ha ya kwere ibu just ji aka ya fọs onwe intomi gị na-akpọ ya my wife bikwa adịghị onwe ka ọdụ mana ị kwesịrị ịdị na complain na emere gị kwuru n'isi you didn't pay any money even kịta sị m na-atụ anya sef ka ụnụ nọrọ honeymoon na-akọ ife na-akọ emere gị kwuru n'isi nwatakịrị nwaanyị ọ dị sọ honeymoon anyị ga-anọ ma mmanụ aṅụ moon ụdị akị moon biko ihe m ji na-abịaga n'ụlọ gị ugbu a ka ị bịa nyere m aka ara ihe a ga-agwa ya ara otu ị ga-esi akọnvinsi ị ga-eti ya otiti ka ị ga-abịa ịgwa isi na ị nwere ọrịa mbụ n'ahụ ka o nwee ike isi na be m pụọ ọ ihe m ji na-abịa gị ugbu a ma m ahụghị ihe a mụrụ n'ụzọ biko ka anyị gaa n'ụlọ gị isi ya na m si ya biko ya shi be m pụọ nyere m aka gwa gị eziokwu m niile akụkọ ga-adịrọkwa mma dị akụkọ aba atọọla atọ ọbara maka Chineke ele otu o shiri bada oke nwatakịrị na-abịa na be m nye aha ka m pụga ya aṅụde m aka ote makalalụ m n'ekwukwe kwelie m elu ote lalie m elu ring ya m ọpụsị na na m enye dị ego nri enweghị ike ịha m aka na-abịa abịa eso mgba nkịtị ọ ga-alarịrị ebe a ka ị mere mistake enweghị any reasonable man ga-ahafụ ubie na ihe nwunye ego eji eli nwatakịrị nwa ga-agba ọnụ meaning so ị na-akpọ m unreasonable man na awụzi m unreasonable man ọkwa nne kacharakwa anya gị ahụ na mkparị abatago n'ihe anyị bịara mkparị abatago ya ị gaghị aghọta ime ọ na-abịa na-eme ka akọwara gị eziokwu ị na-agba kpụrụkpụrụ ka ndị Chinese ya bụ coronaviruses ihe cool da ka a na-akọtara gị efe na-eme eme insert na enweghị any reasonable man ga-ahafụ ubie na-enyeghị nwunye ego eji eli nri ihe m kwuru emekwe mgbe m kpọrọ gị reasonable man o ọkwago a na-aghọtazi otu ahụ aka m dịkwa ọcha o eziokwu Ijeọma ga-akpọgo Chiọma ọmụnwa mere mistake o emere mistake even ịnọbe m think ya of ịbịawa be gị bịa nara advice mana ahụrụ na ma echite ekele mụ na gị ọ gafewele nkwa aka ọtọọla m ya ọf ụka ọwụla gbasara mụ na gị na-abụ obele ngụgba ịmụrụ ụzọ isi bịa bịala na kama nwa pịakwa nna ọ ka isi wee jee na a na-eme ka akọwatara gị eziokwu ị na-agba kpụrụkpụrụ ka agịlị a na-eme ka agwa gị eziokwu ịdị anụ nsogbu adịrọ ka ọ dị ka ya fọrọ ọkwụ ofu mbọsị nwatakịrị nwaanyị anụwa ejekwaje tụtụrụ onye ọzọ kịta anụọ na ibe akwa nwatakịrị ọ ga-abụ onye ọma mere nwụọ ya ọ na-achụrụ m coronaviruses ị na-achọ ka ị hapụ ịkwa ka o bu n'iru na ka o bu n'azụ mege kpam aka Chineke kere m na aka gị mege kpam gị mege na aka chimpanzee na ngwa otu igbo onye ubebi gị eyiri ngụ children eyiri ngụ onye ị ga-anafu gị me m ji ụkwụ ga hụzọ agbata taa gị akpọ m bebi kpacharakwa anya gị maka ihe ndị mere nga ohi were n'oburu ya n'obi ote asị ekwere anwụcha chapute iwe gị lekwa anwụ apụọla iwe gị kwesịrị ịpụ ị chọrọ ka iwe gị wọrọ gị njọ asị dịkwa anya nwere iwe kama iwe gị weperete ntị ma chokwo isi m dịrị aka ka gị m dịrị aka ka chimpanzee mike sabina m dịrị aka ka chimpanzee nwaanyị alụga dịrị aka ka chimpanzee
ịkpawala m aka n'ọnụ so ma agwatago gị masị ọgbọ gị na adaka amụchichana iji guzo nga grace ka m gwakwa gị ya berekwa ebere ọwụka maka sa abatara m n'ụlọ nga njụkara alụ onwe m enye ka nwaanyị alụtara ọhụrụ gị mejọ emega mee m kpapuo nlililu m ide ya na ịkụdala nke gị de nlililu m ọnụ ịkụdala nke ekwere ngwa awụrụ agwọ m wobie gị hụ dị rimi karakta m apụta ihe asị igwe agwụrụ nna bewuo asị igwe agwụrụ echi mmiri wuo iwe ya ma kpọghị amago mgbe mbelata aka gọrị agha mbụ otu itisara aka wote Chineke na-esi eke Chineke kere gị aka keṅome gị aka ote nwa ka ị ga-eji witchcraft gị ị ga-eri m dịka amụsị I jump and pass you mgbe mgbe iwu before you don't know iwe amụsị Hey, don't push me. Give push me, I like them. Get women to give push on, I like them. Get out. When I'm a good baby, that one radiation. You were saying a man on awesome. That's it again, but I don't have bigger than one you know me. One in a bumper, one in the industry. I'll take a man, more them, not day in, day out. I beg her. Oh, to let Jamie. You know, got enough to get to say. For that Christmas, that's Santa Claus. Baby. Baby mo. Baby. Papa. Papa wa chiri go papa. Papa le. A chiri jugi. Ele himene ji ba wani gisi ya bo wani no no. Papa so ina plan uchana. Si anwona na muzo mo ọzọ. No mo ọzọ na azabazie. Papa echiche no nnu cheka oga da work o. Ai mana chi ai na-efe n'ụlọ a papa. Chi ya ga-ekwe ka anwụ. Wiki wo papa. Aka wo joko no ko ya wo ko. Onye eso onye gbawo ụlọ ọnụ. Ị na-achọ ịgwa m na Sabina na-agbawo ụlọ ọnụ kwedenye ụlọ. Ya mmanụ gwo na mụnwa wo nna ọnụ na-ele anya si na ma parish ọ ga-eme m katikis. Jiri omenala ụka kwuhi Igirish. Collide ọ wit Sabina nwa anụ ọja si ya bụ ụmụ kem ọnụ ụmụ m tara ahụhụ m. Mmanụ gwo ọnụ na m ga-eme nwuhu di m unu kwe. Papa me woro ka ke ma hotel ni shapa nkata ya. Bona me woro kwa. Papa ka ngbakwanu. Ule wiki bai na nnu. O wiki bai ani. Papa aya ga ko no so sheshi bia. Be mo ani intimidate na. Papa ode no ma no. Na ni anu ode no ma. Papa kweliwe ka nju ogo. Ke bu lo nna gida. As a grandfather. Mpani ke bu lo ya de. Kedu dị mkpọkọrọ ajụjụ ihe nke? What kind of stupid dangerous question nwoke Ijika? Ya kwa kwaju more stupid more dangerous achọkwa m ime onye kwaju ya shiko taa na gị na nwunye gị na-eburu ngwongwo waba ebe ahụ n'ụlọ nna gị ka anyị nọzie n'ụlọ nna ya ka anyị nwee peace of mind. Ọ nwezi okwukwo na-ekwu. Onye apa ka aga n'ụlọ nna ya gị nọ n'ụlọ nna ya. Ọ bụghị n'ụlọ oke gị nọ n'ụlọ oke gị ndị mmụọ afọrọ ya gị. Ọ bụghị n'ụlọ oke gị ka aga n'ụlọ oke gị biri n'ụlọ oke gị ebu ozi gị egwu bupụta gị nga ahụ. Ụmụachi begọ na ha n'ụlọ. Ezipụrụ gị ọchanja ga amụ ahịa. Gị sọwa ịṅụ sịga ile Igbo ihe ka gị mma. Iji eto ọnụ virgin niile nọ n'Ọnịcha abai ikpọpụ ole ha ele ahụ ya Celestin ndọ nka onye na-akpọpụ ngwọ. Ịhụ na ya akwa ịhụ na ihe ijiri lo ịhụ na ihe ijiri lo ị na-ara apụ Igbo Ichaka agwụla nga eso m na onye maka ụka na ikwu gawa ụka onye Indian hemp na-egbu ọwụ Indian hemp na-ekwu okwu n'ime gị. Akwa ịhụ na ihe nwanne gị nwoke na-arụ kwa ịhụ na ya wụrụkwa na ọwa egwuregwu ire na ị na-arapụtakwa ya bụrụkwa na ọwọ m anụ ọkọgaga ụka ya rasị ire n'ire ga-esa ka ya rara ire maka mmega nnushi Indian hemp ọma aha ngodogo n'elu ga-ekpọ m onye oshi Ọwasị. ngwa Lekwa na ka m na-aga ime na ime ha kpam na ndọ vam akụkarịra m ugbu a sef. Taya bụ ndọ dị taya adị. Abanye na akụ na-ala ebe m nke. Ọ ka m bịa bụ ole ka ikweta na ọ na-eme. Ọ ga-eme eme nọ. Oke akụkọ nọ na ihe anọ.
ege mano gecho ge gba yoku gecho kwano ge ha I got a piece. Ziere num papani, I got ya pam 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 pam. Ziere num namurani, I got ya pam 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 pam. Ziere num namo, I got ya pam pam. Giwu Chukwu sọ giwu chi nke ukwu. Chukwu ụwa niile. Onye nzọpụta sọ gị na-edu m ọkwa gị wụ ike m mgbe niile. Ọ dịghị Chukwu ọzọ ka eji atị gara m. Komkotom ngwam gwomgwom kpọrọkotom ija gwomgwom. Na-edu m ọkwa gị wụ ike m mgbe niile. Ọ dịghị Chukwu ọzọ ka eji atị gara m. Biko Sabina, anyị zu ike biko na anwụ na-eke masị ya na-awụ Chukwu nekwa akwa ndị Adịshi. sana m ha mee ihe ndị a dịdeti ma nwoke m ga-esi enwe nkwa na-akwa aka n'obi oke ibi nwaanyị ha ka ga-anọ n'ụlọ uwe dị ga-eru atịtị adịdịkwa mma akwụkwọ nsọ fụ ya nsọ nekwa ihe a ịhụrụ nke kọnsentreti sachachara m ha mee ịhụ na bọnsa m ya m na-eji ejekwa atọ m ịhụ na concentrate ebe mpara m nọ ebe a ka m na-erikarị unyi jen gị sawa ya n'ọsọ asakwa ihe ọma gị edishọn ọgbalaja m ma ukwu ya ebe e nwere tait roba ebe ebuguzo erudeti gị sachapụrụ m ya mmiri den mkpabụ m erukanye m unyi na mkpabụ m adịghị o ebula efe biko sakwa ihe ọma ikwuchele mmiri ọkụ ịgbọchala ịhụ na nwa nga elụbatala nwa nga nwa ọsọ akwa ama ebu ya gaa na alụmikpotu buru ya nọ gaa na mmiri duru ọṅụṅụ gaa na mmiri nwa ọgba nwere omekwe gị nkonsentreti ebe nkonsentreti ya na mpara gị gaa na-enwe friction garịrịla alignment nwere omekwe gị na-adọga mbele mmanya gị dọga akpa simenti ike anyụ ọ gị na-adọga m ike nkwụ gị ike ụkwa ọ gị na-ehube gị akwa uhubuole kịrịkịta agba n'ihu echi ya ga-eki ihe wepụtara Chineke nna wepụtara a ga-eji kere ọha obodo ihe ebere ka igo otu onye ọwụdụ so make use of it lekwa ihe ihupụtara ancestors iyi akwa na-enwedu yoku n'ime gị na-akpụgharị were ahachi igwe ghapụọ were ahachi igwe wụpụọ nta n'imụrụ oke gị bịa nga bịa anwụbeele m gafukwe ị na-etige moshi mbe basara akpụrụ kwata ebele gị na-eru dọtị hụrụ omekwe gị mkpa nwoke ha ka gị na-eru dọtị eji amaghị ihe m tụrụ bịa nga enweghị m ike ịma ihe Sabina tụrụ bịa nga ịbịara nga abịa tụrụ m ọda ndị mbụ tụrụ ọda atụjisekwa ego oyi atụkwa ha gị ka nga atụrụ aka atụpịakwa ha gị anya maka chukwu ewezigo otu ihe mgbe ihe m na-atụ ugbo ahụla ụmụ okorobịa gbakọ mgbe ugbe eke ga-eriri kepụrụ na ihe ọlụmba ha agwụla m ewepụkwa otu ihe m na-eji bọọsụ oye ha bịa nga ịkwụta m si ele gị mgbe ị gara aga bụrụ abịrịbịrị dị akwụdo ụgwọ gị kogbuo n'ihe nwoke mmadụ sị ga-asa adịghị akwa mechie dị gị ya adị mma mpụta mgba jarịjarị ngafe ote ndị mmadụ elu asị agụmeme nkwa nna akwa aka n'obi ị ga nọ nka m chọrọ akwa m chịgo onye ọdọ ha chara na mmiri ihe responsible go ihe responsible gasị nwaanyị lụrụ di ị ga-achị ya agwa responsible m asịkwa anyị lụrụ di nsogbu anụ chere m chịtara ngụ responsibility n'ọhịa aga m atakwanụ gị ebịara nga emechara ihe ọma nga na-ada arụ ọrụ bido ụkọtụ gị fo ịhụla nwa nga abịnyere m responsible akwara mgbe ka m ga-weta responsibility agha ị ga-aga n'azụ ụlọ n'azụ kichin m nga kichin nke m gị ruo ngwa ị ga-ahụ odo m doro ebe ahụ odo kemere ntị odo ka adabara kemere adabara achọrọ m ụkọ n'ime chi gị ose awụdụkwa ose mmiri na-eji ata mpata aka ihe m chere ngwa wụọ ose ushi kedu eji agwa ụgbakala ka nga ahụ ga-asụ ọrụkwa ndụ mfukwe so nlechaji mkpọ ma ka m nwokorobịa ndụ ihe ga-akpọ agha ndị ị ga-eji ga ma ọ m ga-aga sole gị odo ejikwa ihe nsụpịakọrịa gị otu anya isi mkpukwe ego
Ele hina mla akram gị ihe. Ma ga-ewepụrụ m ihe a n'ezi nnata gị. Akram gị ihe. Nnata gị. Gị na-eme. Nsogo ka ikwe. Nsogo ka akpụ n'ihe. Tawara na. Na be we ya nyile shelu. Ele hina kwa mshasha mbola. Ya ka bra mu ike dom hele na gidi shi. That's so. Wepụ m aka odo ahụ n'ezi. Oh ya. Wepụ m odo ahụ n'ezi. Adịghị ga-eme ya. Sabina, wepụ m odo n'ezi. Sabina, wepụ m odo n'ezi. Ịtụga m ụka o. Wepụ m odo n'ezi o. Were bufo. Wepụ m odo n'ezi o. Ịtụ m ụka o. Don't be little me. Don't be little me. I'm a man.